Yeah. So ụbọchị tata bụ gịnị bụ oke ite? Oke bụ ite enwere ụfọdụ nwere ike iji ite igwe ya na-akpọ ite igwe. Ụfọdụ nwere ike iji ite igwe ma ọ bụ jiri nnukwu ite clay pot wee hibie. Mana ite a original oke ite, ọtụtụ ngwongwo dị iche iche na-adị n'ime ya. Both animal parts, both lower animal and higher animal, nke a chọrọ ka ewu owusie ike. Ọ ya achụtakwa ihe mana ọ ga-step on toes, jumping the natural process in laws of nature. It might step on toes and making unnecessary demand. Maka specifically maka ego. Enwekwara ọtụtụ ihe ọgbụgba ndụ dị na ya. Enwere ike asị gị na ị gara elekwu ya. Ụfọdụ nwere ike sị na ị nwere ike iji ezi na-elekwu, ụfọdụ nwere ike sị na ị nwere ike iji ọbagwụ, ụfọdụ nwere ike sị na ị ga-eji nkịta, ụfọdụ nwere agwa na ị ga-eji so many things. Ma ndị dị common ma ndị adịrọ common ị ga-eji wee na-elekwu ya kwa ọnwa ọbụla ka o wee remain active. Mana ihe nwere gị nwazi bụ na ihe ịmara dịka onye arụ na the field bụ na ọgwụ na-ebu ebu. Ọgwụ na-ebu ebu. Anụkwa nke ọzọ ịmara ọbụla onye ma ọgwụ ka ọgwụ na-atụ. Ịghọtara ya? Ọ bụrụ na ọ ga-ekwe gị mee, mụnwa bụ Eze-Ana ga-advise you to not to go into Okawele. Maka ndụ gị, yes, maka ndụ ezinụlọ gị, ndụ ikwu gị, ndụ ibe gị, ndụ ụmụ gị. Akwụwago m ọtụtụ ihe in the natural laws of doing things, how things work. In metaphysics, you understand how these spirits work. Chukwu okike kere ike ihe nụ n'ala ekego in the spiritual realm, and there is enormous power. That enormous power, anybody can tap it, whether for good, whether for bad. Now, ihe ji agwa ndị mmadụ isonye na n'ihe ịmara isi ebe o nwere ihe a na-akpọ artificial swimming. Mmadụ nwere ike kụziere gị ka ị nwere ike isi wee use those swimming aids, oxygen and rest of them. You can jump into Liberaja or an ocean and start swimming, or small streams and rivers and start swimming. Mana the danger dị ya bụ na ọ bụrụ na ị use swimming aids, you are trying to swim into unknown zone and you can be harmed. You are making yourself vulnerable because you are not adapted to the natural laws. The force of gravity and the water elements, your element has nothing to do with your environment. You are like a stranger in the spiritual realm you are walking. Therefore, you are exposing yourself to spiritual danger. Somebody that is higher than you in spiritual realm can harm you. Makana okwu ga-elu na ịnọkọ onye hypnotized. In that area you are trending upon, somebody that is your spiritual leader in that circle can harm you.
All of onye na practice occultic training. That is why I'm personally against occultic training. Because your grandmaster or your mentor can manipulate you. Maka na onye bụ mmadụ ụzọ sibe ite na aka ya enwe mkpọkpụ ite na mkpọkpọ ọkụ. Mana ọ bụrụ na you learn the spiritual development and maturity yourself by experiencing, aligning yourself with your natural forces. Bido na chi onye ụwa gị, ya ancestors, mmụọ ezumezu niile gị na ha so bi ụwa, ndị yi ụwa gị, the forces. Ịma ọ na-enwere forces so mmadụ, so you want even their gross material earth, gross material body has some radiation. If you adapt and grow within the ranks and grow your spiritual power, that is why only onye na-asọ nsọ ana okwu gị na-elu ana na-edebe iwu ọdịnala, align yourself with your natural forces that follows you. You will be protected. Mmụọ bịara abịa cannot harm you because you are in good terms with mmụọ ọdịnala sibe nna gị. Ọ bụgoro na mmadụ chee ihe ọ ya eme, mmụọ gị na mmụọ ndị na-enye ife ga-ejekwa alụ ọgụ. Ezumezu mmụọ niile gị na ha so ndị na-achụrụ aja gasị, ịmakwa na-eto esi ekpe ikpe na mmadụ ka esi ekpe na mmụọ. Therefore you will be protected. Mana ọ bụrụ na those things na ụdị eme ị ga-adị vulnerable. Mana mgbe ya na-alụrụ gị those occultic training ma ọ na-alụrụ gị oke, it will make you to ignore the natural laws that follows you. Ụfọdụ ndị na-eje alụ oke ite, ịjụọ ya chi ọmara ochie, ọmara ancestors, ọ na-echukwa, ọ chọrọ ka ịma na o nwere mmụọ ndị nna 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 fere na ngwube nna ya na-enye nsogbu. Ihe ọma wise one lụọrụ m oke ite, achọrọ m ego mbute. Therefore, ọjọọ bụ the natural process. Ọmụọ na ọ ga-esetụrụ chie, ọmụọ na ọ ga-align with ya entities of powers, ndị iche ebe nne na ndị iche ebe nne ya. Ọmụọ na ọ ga-align with ya, ọ bụrụ na onye si from water element ma ọ bụ anyanwụ na ọnwa. Ọmụọ na align with them. Ọ bụrụ onye si from the how they link with the land. Ọmụọ na ọ ga-eme align. Ọjọọ bụ the proto processes. Ọ dị ya ka ọ ga-eje ka mmụọ si esi bịa, ọgwụ agwọrọ agwọ si esi bịa, ga-echekwa ya in other words suppress ya ihe niile dị na ngwurube nna ya. Mana ihe ndị a ka o kwesịrị ịchụkwa ka ha wee kwudoro ya. Mgbe agha ilo ga-abịa, ọgwụ ahụ ịgwọkọtara ma ọ bụ mmụọ foreign ahụ ịkụrụ mbamba ya abịa ụgwọ. Onwero natural power from your root gas stand in your favor. Ịghọtara ya? Ọgwụ na-egbu, o nwere ebe ọgwụ ya eruo, o jiri aka ịkpawa nri. O jiri aka ịkpawa nri ihe sọ dị owelu ka m kwudobe ya ebe a. Ije na watch ya nkụzi ebe nkụzi gbasara dangers in occultic training. Ị mara na onwere ihe dị ka iko ọdịnala. No matter whatever you are doing, try to align yourself with your guidance and your children. Align yourself with your ancestors. Align yourself with more than entities of powers, the water element. Na ha chukwu okike nke pụrụ ime ihe n'onye ike niile si n'aka ya bịa. The unmovable mover, the creator of the whole universe. Ka ike ọfọ n'ogu na-echekwa gị. Mana mgbe ị jere jebute mmụọ mba, dị afọ suppress ya mmụọ ọdịnala na ngwube nna gị. Mgbe a ga-ebido chọba wota oke egbuo, mmụọ ọdịnala nna gị gara etu a na-ele gị. So wepụ aka n'oke ite. Unless na ụfọdụ ndị mmadụ achọrọ iburu ite ọbụla si ụlọ oke ite, mana the main oke ite will have defect. Then ọ ya batara ije ezinụlọ ebe a gwụrụ nkwute ọgwụ. Enwere ike anaghị enwegasị ụdị ihe dị aṅa ụdị ndị dị aṅa na ngwuru ahụ. Ịghọtara ya? Maka na ọ bụrụ na onye ya mmụọ ahụ bịara iwe ihe chọba iwe ihe, ọ bụrụ na ọ ya eweta ihe nna gị osi n'aka ụmụ gị ma ọ nwunye gị ma ndị gị na ha so ya subordinates. Then gịnị bụ oke awele? Oke awele bụ ọrụ alụrụ n'ebe mmadụ nọ ka nnukwu lọk
nnukwu awele nnukwu ihe ọma ka ọ kpọọ onye ahụ. Ọnọdụ ka ezumezu na ọfọ na okwu ekwubiri n'isi mmadụ wee ihe ụmụ mmụọ dị iche iche. Ezumezu, gịnị bụ ezumezu? Ezumezu wụ include chi onye ụwa gị, ndị ichie, mmụọ ya element, mmụọ na-agbanwe ụgwọ, mmụọ na-atụghị anya ekele n'aka, mmụọ na-emere gị ihe, ijikọta ha niile ọnụ wee yọghasịa ha, gozie gị, wee mee ha install n'etu mmụọ wee zana si alụ. Maka na ihe dị n'ọdịnala, o nwere ọtụtụ ndị mmadụ nwere ike ịnọkọta baa nke ha afa ha nụrụ onye ọzọ na-akpọ. Maka na ihe niile nna Ugochi tuwere ọ na tempụl, ọ nwụrụ na nke onye mmụrụ ya. Yes, enwere mentor, yes, mana ọtụtụ ọrụ na-alụ bụ direction ndị mụ na ha so bịa nye m ka m ji arụ ya. So abụrụ m ka ndị ọzọ si alụ. Yes, n'Ugochi tuwere na tempụl anyị na-alụ ụka wele, then na-alụ okuku agwụ awele. Mana anyị step down n'ụka awele. Then now I promote more of okuku agwụ awele. Unless na onye alụgoro okuku agwụ awele, then enweziri ike back it up with ụka awele. Ịghọtara ya? Gịnị bụ okuku agwụ awele? Okuku agwụ awele bụ, o nwere ihe a na-akpọ okuku. Ka m chọrọ m ihe m mere dị ma atụ ka ụfọdụ ndị ma ghọta ihe okuku, ejiri m mbụ ya ka egosi ihe okuku. Okuku bụ eme ihe a na-akpọ ịchaka. Ịchaka eji eti egwu na a na-enwe ihe dịka owu, ewere nwe dịka bidi mkpụrụ akara wee gaa akụkụ ya niile. A na-abụta na-agụ egwu na-agụ, a na-eti ya ka ọ na-eme noise. Ọ ihe ama dị n'ime ka a na-akpọ okuku. O nwere obodo ụfọdụ ya ahụ ije fụgasị ebe okuku osisi awa na-amịtacha okuku awa dịcha n'ime okuku awa, mkpọwa ya ị ga-afụ ihe dịka egusi. Ọ dịka egusi, ọ bụrụ egusi, dịka egusi, mkpụrụ egusi na-adị n'ime okwu ya ka a na-akpọ okuku. N'ihe gbasara agwụ, akpụwara ndị mmadụ na agwụ ebuka. Agwụ nwere dabam, that is unit by unit. Agwụ mmadụ niile ahụrụ akpụwago ụbọchị nkwa gbasara agwụ. Gịnị bụ agwụ? Agwụ bụ spirit nọ behind every given talent. And na o nwere ndị agwụ ha karịrị agwụ ibe ha. O nwere ndị na-abịakwute m sị m na-akpọ n'oge ebe e jiri agbara ha afa na ha bụ ndị ọrụ n'ọrụ mara ha. However, ihe na-agwa ụdị ndị na-eto abụ ọrụ a na-ekwu na ọmara gị ọ nnukwu ọgwụ ga-eme na ị na-ekwu ọ na-eme. Maka na ihe eji ama dibịa bụ na ọ na-ekwu ọ na-eme. Agwụ ya ebu n'ihe enume ka ide ude ka ọ nwee obere agwụ. Yes, onye ọbụla nwere agwụ, mana o nwere ndị agwụ ha pere mpe, nwee ndị agwụ ha gbaitere, nwee ndị agwụ ha bụ ọkpọkọpị ya. Ọ ya batara na ndị agwụ niile ike na-akpọ ndị niile akpọrọ ọrụ, ma ị na-arụ na dibịa, ma ị na-arụ na pastọ, ma ị na-arụ n'ụka, agwụ niile daba. O nwere onye agwụ ya karịrị agwụ ibie. Mana ọ bụ ihe dị mwute na ọ bụrụ na akpọrọ gị ọrụ, ị na-arụ ya bụ ọrụ, agụ a na-agụ gị. Ihe na-akpọrọ ndị mmadụ, ọnwụ na-akpọrọ gị ọrụ, nne na ọnwụ na-akpọrọ gị ọrụ, ma ajụ ha na-egosi m the level of this agwụ onye a. Agwụ onye a agwụ ọ ga-abụ ichukwa. O nwere ndị akpọrọ ọrụ, ichukwa agwụ, ichukwacha agwụ, ị na-eme n'onwe business, ị na-arụ ọrụ ị na-arụgo n'usoro. Ụdị ndị na-eto ya na-eme ihe a na-akpọ ekwem agwụ.
ewere oke ọkpa na nnekwu jee n'ihu agwụ gwa agwụ nkwa ha biko bido taa ha aghasasịnarị onye na-etu a ihe ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị gbaa agwụ ikwu nne nne ya gbaa agwụ ikwu nna nne ya agwụ niile sie na agwụ na-anaghị oke agwụ na-atụ ya anya ekele n'aka kpọọ ha gbuoro ha anụ ndị ikom agwụ ekpuoro ha oke agwa ndị inyom agwụ ekpuoro ha nnekwu wee yọọ ha wapụrụ ha ọjị nye ha nkwụ nye ha ya edo nye ha nzu ihe niile kwe ha nkwa na bido taa na ha ama na-aghasasịrị onye a ihe na ihe ọma bido mere onye a na ọ ga na-eme from time to time ga gbuo ha nwa agwụ ihe ịghọtara ụdị onye mere gị etu iji mere nwe ọrụ ịnwekwara ike bụrụkwa onye ọtụ ndị mmadụ gwagoro n'ihi alụ ọrụ mana m nwee zara nnecha level ọrụ ị ga-alụ fụ na ezigoro ka ịlụwa na ụdị ebere nwe ike ọ bụrụ na one shop ka ị ga-arụ bụ otu shop mmadụ ama na-abịa ezigoro ka ịlụwa na ụdị dibịa ịlụtara ọnụ gị agụwa na-awa gị agba o nwere isi so inene ma agwụ onye anwa ọ agwụ lese na agwụ ọfịa onwe ka ọ bụrụ onye nwere ike ịwụ pharmaceutical pharmacy gụrụ ya n'akwụkwọ ma ọ bụ na onye nwere ike iji ịda enye mgbọrọgwụ na mkpa ahịhịa ihe ị ga-eme kpọkọrọ ya agwụ ya gbuoro agwụ ya anụ ojeje na-esi ọgwụ ya na-ele ịghọtara ya ọwụ na famasi onwe ike mechaa ụdị mepee na onwe pharmaceutical shop ya na-ele ọnụ gbuoro agwụ ya anụ biznes ya na-aga ịghọtara ya ọ bụrụ iwu na onye ọbụla ga-emepe ministrị ọ bụrụ iwu na onye ọbụla ga-alụba dibịa ịghọtara ya maka ndị agwụ ha pere mpe ije mepee nyawu ministrị ma ọ na imepe nyawu dibịa agụ ha na-agụ gị ịghọtara ya nke ofu so ịgbalụ ụdị agwụ ahụ na-enye onye ahụ denụ mana ọ bụzie na onye nwere nnukwu agwụ na iwu na ọ ga-arụ ọrụ ya ejiri nwayọọ nwayọọ na-emere ya install agwụ ya ya na ezumezu mmụọ si elu enwere nke a na-akpọ ịlụ agwụ ahụ nke a na-arụ n'ala nwaanyị adị alụ agwụ nwaanyị adị alazi nwaanyị adị alụ nwoke agwụ yes na mmadụ wee nwaanyị arụ maka ịlụ agwụ so ọ nwoke ka anyị akpọ ọrụ agwụ ndị ikwu nne gị na ndị ikwu nna gị ga-anọ ọrụ agwụ ekwubi eruru okwu nke a nye na n'ebi na-eme nkwa gbasara ịlụ agwụ emechaa nke nwekwa nke ọ na-akpọzi ọ wụzie na onye chọrọ ime dibịa arụcha agwụ ahụ agwụ a na-enwekwa ike nga agwụ ọ bụzie na onye chọrọ ime dibịa nwere ụlọ ọrụ agwụ ya bụpụtara den onwezie nke a na-akpọ okuku agwụ ezumezu agwụ ebuka ma ezumezu agwụ ya ya na ike nga agwụ ya ya na okwu na ije agwụ ya ya na arrest of them ya na then ọjọzie ọlụọ okuku agwụ ọmụnwa gbaiza na abụzi onye na-awụ nlụ okuku agwụ awele reason ji wee tinye ya awele bụ na aha agwụ na-atụta ego agwụ na-atụta ego ya talent can be monetized ka o bido wụtaba ego you get ya talent can be monetized ka o bido wụtaba ego and etu a ga-esi monetize ya talent ka o bido wụtaba ego ọ bụrụ na abịa monetize ya marụ ebe talent gị nọ ịlụ onye ahụ enwere ike bụrụ onye nwere na-eme ihe ejije comedian ihe ị ga-eme agwụ ejije ahụ alụchalụ agwụ ahụ ewube agwụ ọrụ okuku ihe ị ga-anọzi n'ọnọ igboro okuku anụ chukwu afa ha na-echukwa gị etu ị bidoro mehi stọọ na-echukwa ha na-enye gị ihe ọnụ ha na-enye gị ihe ọnụ ihe kwesịrị ịma maka okuku agwụ awele adịghị anọpụta n'ọrụ mmadụ okuku agwụ awele ma ọ bụrụ na i buru ụzọ chukwu achị gị ị ga-echukwado ichi gị ichukwacha achị gị ichukwa ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna because ha ma bụrụ ya spiritual backbone ichukwa ezumezu mmụọ niile so gị ya element agbachalụ ha famili eme maragasị ụmụ mmụọ na-agbawa ụgwọ onwere mgburube nna gị ebe egburu mmadụ ebe egburu ọchụ ebe mebiri ihe ọdịnala onwere mmụọ na-agbago ụgwọ onwere mmụọ na-atụghị anya ekele n'aka onwere mmụọ ọbụla na-eso gị esatụrụ ha ncha niile anyị kpọzie ha ncha niile nwa bịazie nụ na ife anyị chukwu okeke onye nnobi onye ngo nnobi na osetụrụgo ụnụ kịta o setụrụgo n'ụlọ bịanụ chukwu anya bịanụ mee ka chidimma dịrị ya
bịanụ mee ka favor dịrị ya, bịanụ bụ nye enyi elu kwachighatara na oke niile furu efu n'ime okuku a ka a ga-eme install ma chụọ n'ụwa ya ma ndị ichie ebe nne na ndị ichie ebe nna, mee any element ọbụla, whether from moon, sun, star, or from ikuku, ọ na mmiri, ọ na ana, all the elements a ga-akpọnye ha n'ime okuku a. Ọ ezigbo ezu mmụọ ọbụla sue ha niile a ga-akpọ ha n'ime okuku a wee gbaa ha ndụ, wee sị na tata niile a na-akpọ ya unu n'ime okuku a n'isi onye na-etu a na-eburu unu eburu iji wee gbaa unu rikọ. Nọọ eburu ka a ga na-egburu unu. Enwere ike a ga-egburu unu eburu ma ọ bụ egburu unu oke ọbara nnekwu, unu ga na-erikwa uri. Agwacha ahụ ihe ha eri, agwa nọọsụ ihe anyị gwara ha taa, anyị ha taa ka ha ga na-eri. N'ọrụ ha bụ ha ide achụta ego, ide weta favor, ide arụ ọrụ dị mma dị iche iche n'ebe onye dị etu a. Ma ọ bụrụ na ha na-eweta ihe ọma, na-eje weta ego, na-enweta ihe ọma dị iche iche n'ebe onye dị etu a, onye dị etu a ga na-echukwa ha ọgụrụgụrụgụrụ, chukwa ha ọbụrụ iwu na-ebi n'otu ha mee ihe ọma dị iche iche, abịanye Thanksgiving. Etu ahụ na-ese nye Thanksgiving n'ụlọ ụka, etu a ka ha esi eme ọnọ ha abịanye Thanksgiving. Etu a ka esi eme ịfụna okuku agwụ awele, maka na agwụ na-atụta ego. Ọ akọ ya agwụ in one place dịka altar, nke alụrụ arụ bụ nke alụrụ na ngwurube nna gị ma ọ bụ na n'obi gị. Mana okuku can travel ya. Okuku ọnwụ na nwere ebe dị private enwere ike idewe okuku gị, maka okuku ga-abụrụ ebe puku agwụ ga-abụrụ ebe mmadụ ga-eje na-emekasị aka ka a ga-adịrị ịgbarịrị ihu agwụ, maka ọ nwere ndị bụ ụchụ ha nwere ike ebe a na-ebikasị ya aka na ọ ga-abụ ya private place. So mgbe ọ bụla ị chọrọ ije buru ha anụ n'ime okuku. Mana ọgwa nna na igwere private place ihe edebe okuku agwụ awele, then and ọ bụrụ ọgọ nwe kọmpand ka esi ị nwere ike idebe ya n'ilo, mana nke a idebe ya n'ile mana ị ga-akụrụ ya ụlọ ka mmiri ghara ịda ama ya. Agwụ nke mmiri na-ama bụ nke arụrụ arụ n'ala, mana ikenga agwụ, okuku agwụ, ụkwụrụ ije agwụ na ezumezu agwụ ya nọ n'ebe nwe shelter. Ya then ị na-egburu ha anụ, ị na-egbu anụ etu ahụ ha na-achake, ị na-enye ha ihe maka na onye kene sọ na-ekene ya. Ihe ị ga-emezi iwu ịnọ n'ọnwa ike ihe ọma emerụ gị, ga-egburu ha anụ wee kene Thanksgiving, kene ezumezu. Ị ga na-emega ọbụrụzi igboro chi gị iche, igboro ndị iche iche, gboro ndị mmiri iche, gboro no, mana ị ga na-egbukọziri ha ihe ọnụ. Mana ihe eji egburu ha ebunu ihe buru ibu ka ha niile wee nwee ike kee ya. Ọkụkọ nwere ike ịdị too small, mana ọ bụrụzie a sị na kama ihe nwa ya asọ na ya so na nke ọjọọ, ọ bụrụzie na ihe iji ego ịma na iji igbo ọkụ ịmara ya nwoke na nwunye, maka na agwụ nwere oke na nwunye. Nnekwu and ezumezu mmụọ so gị nwekwara oke na nwunye, so igbuoro ha etu ọrụ. Mana ihe ndị prefer karịa igbu ebulu na ebulu ga-eme ka ha nwa na-elu ude, ka gị nwa na onwe gị onye a na-arụ ọrụ na-elu ude. Ihe na-achọ ịkọwa kịta bụ wedata aka n'oke ite, maka na onye na-alụ gị oke ite nwere ike ọ gwara gị ụmụ ihe niile dị n'ime ya. And ọrụ ọbụla a na-alụlụ gị na-akọ ọtụ corners, debe chi gị by the side, debe ya ancestors by the side, o nwere ike ọ gatụ nwa obere oge ọkwụsị. You know why? Maka na mmụọ nsọ gị na ndị ichie ebe nne gị na ndị ezumezu mmụọ nsọ gị adụrụ ha kutu. Mana ọrụ ọbụla a na-alụlụ gị, a ga-akpa na ala wee kpa n'ọfọ. A ga-ebu ụzọ setụrụ ọchị, setụrụ ndị ichie, setụrụ mmụọ ọbụla na-agbawa ụgwọ. Ọ bụrụ na ndị amoosu nọ n'ụzọ gị arụ ọrụ ndị amoosu, nke ahụ eke ha ndị agha atụpụrụ ha aja, ma ndị amoosu ma ndị akara owere ma ndị ọgbọ nke ndị agha eke ha ndị agha achụkwa nna aja chụọrọ ha aja ka ụzọ gị wee gelu. Ọ bụrụ na ngwurube nna gị nwere onye emejọrọ, o wee bụọ ọnụ ma ọ kwubie okwu na ihe ọma, ma ọ bụ n'ụlọ elu ma ọ bụ na moto, ihe ọma dị iche amabata ngwurube nna gị nke na-eme ụlọ eji a na-ana alụ ọrụ wee setụrụ mmụọ dị etu a ka iwe mmụọ a wee dajụọ, tụọ data. Ọ bụrụ na ekwubizi okwu ngozi n'isi gị, ka a ghara inwe mmụọ ọbụla na-agbawa ụta ma ọ bụ na-asị no ihe dị etu a ma erughị aka because of one reason or the other. Emesizie etu a, chụchara ụmụ mmụọ niile aja, kpọọ ha niile wesị ha gozie gị, and ha gozie gị, ya miracle will remain permanent. Nke ọzọ, ọ bụrụ na mmadụ na-arụchara ọrụ gị na-aga,
ịdịkwana stingy. Echefukwara na ị kwesịrị okuku gị ịnọ nọ igbo rie anụ, ịnọ nọ igbo rie anụ, maka na ekene nwaanyị na-agwa akịdị ike adị agwọta ọzọ. Ị na-ekene ịmara etu ahụ isi eji achụ aja, ịchịra ihe ọma mere gị, icheta na enyi nwaanyị na-ediri ka ego orie chenjerie moto ma ọ ka ego orie iPhone, mana ichefuzie ezumezu mmụọ na-alụ ọrụ na mmụọ, mana mmụọ mana mmadụ, maka na mmụọ mere mmadụ kweghị nkwa o mezuo nkwa. Onye si akwọ ụgwọ kwụọ ụgwọ. Ihe ọma na-emere gị gbuo n'ihi bute m igbo n'azụ, bute m igbo n'aka, na bute m igbo n'aka, bute mma. Ọ na-abụ inyecha mmụọ gị na ha sonye juo ha afọ, ha tụbara gị ego. Mmụọ eze a na-adị m eme ekọnọmik na ịchụ aja, chụcha aja eme nsaraka. Ugochi tụọ na tempụ ndị bịagoronu, ma na mbọsị ọbụla anyị gburu anụ anyị rụrụ ọrụ gbuo elu na-ebuterịrị mmanya, onye ọbụla bịa nụ ego mmanya dị adịghị nwa aṅụrị, maka na aja a na-achụ maka ndị ichie na ụmụ mmụọ dị iche iche. Mgbe anyị na-echụcha aja ụmụ anụ mystics, call them, ihe niile Chukwu kere eke na-etonye bụ Chineke. Call them ant, call them bird, call them lizard and rest of them, they will follow rejoice. Then mmadụ bụkwa higher animal esokwa nwa nwere ike na-echukwu si ya gazie. Nwanne na-achụ aja n'ụlọ na-echụ aja. Enwe ajụjụ ị nwere na ihe ahụ kọwara taa, eme sendere m meseji 08057837672. Eze-Ana Ugochi tubelu gwa ha ya gazienụ. Ndị Nkwaba afọ a ga-abụrụ anyị afọ ngozi. Ndị ife ọma emebere ekwubie m okwu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, na ihe ọma ga-emere ha. Ndị niile ji ezi obi na-eso anyị, ndị na-ahụ nnecha vidio anyị, ha tụsara ya ndị ọzọ. Ndị ji ezi obi wee nata n'ọdịnala, ekwubie m okwu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, na Chidimma ga-ebido dịbara ọnụ. Ise ya gazienụ n'ọfọ. Nwekwa ajụjụ sendere m meseji na WhatsApp m. Daalụ.